Ndị Anambra State Independent Electoral Commission ANSIEC ekwugo n'abalị 28 nke ọnwa Septemba ga-achịkọba mmemme nhọpụta maka ndị ga-anọ na ime kansụl ime obodo dị iche iche dị maka pati niile ma kwe nkwa na ha ga-eme ihe ndị mmadụ chọrọ site n'ịchịkọba ya bụ mmemme nhọpụta ahụ ka ọ gaa nke ọma na ụdị ịkwụba aka ọtọ na kansụl ime obodo niile enwere na steeti a. Onye isi oche ANSIEC Magistrate Genevieve Osakwe kwere ya bụ nkwa oge ọ na-agwa ndị okwu ha na-adagbu ha na pati dị iche iche okwu na Agụata, Orumba North na Orumba South. Oge ndị otu kọmishọna bịara njem nlekọta na kansụl ime obodo ndị a na steeti a, ndị okwu ha na-adagbu ha bụ ndị bịagasịrị ya kwuru bụ ndị eze ọdịnala ma ndị president general ma ndị ndu ụka ma ndị nnọchite anya pati dị iche iche ma ndị na-azọ ya bụ ọkwachi ma ndị nọ na ọkwụ ụgbọ n'ụlọ mmepụta dị iche iche. Chibuzo Obidike wetara anyị akụkọ. Ya bụ ọgbakọ ahụ bụ nke ha ji ịkparịkata nkata ma tụgharịa uche n'ihe ga-ebute ọgbata uhie dịrị ya bụ ntụliaka nke na-abịa n'iru ka ọ na-adụ ndị eji okwu ha agba izu site na kansụl ịtọ dị na ya bụ gburugburu ahụ. Onye isi ANSIEC bụ onye kwere nkwa otu pati ahụ niile na ndị ndọrọndọrọ ọchịchị ha bụ ndị a ga-ewepụta ụzọ ka mma a ga-eji mee ya bụ ntụliaka nke na-abịa n'iru n'ihi na ọ bụ ndị mmadụ bụ ndị ga-ekwekọrịta na mmeri ọbụla a ga-enwe. Ọ gakwara n'iru ma kwupụta enyemaka na idu uchu gọvanọ Chukwuma Soludo n'ihu na ya bụ otu bụ nke ga-eweta ezi atụmatụ dị mma a ga-eji mee ya bụ ntụliaka nke agaghị enwe katakata maọbụ ọgbachi uhie ọbụla ma kwunwekwa na ya bụ otu bụ ndị dị njikere ịhụ na ya bụ ntụliaka gara ọfụma. O kwupụtara mkpa ịga n'okpuru ọchịchị bara n'iji kụziere ma gwakwa ndị eji okwu ha agba izu na ya bụ ntụliaka nke na-abịa n'okpuru kansụl niile na steeti a ka ha kwado onwe ha nke ọma ma gwakwa ndị nke na-apụta ịbụ ndị isi na ndị na-eso ha ụzọ ka mma a ga-eji wee mee ya bụ usoro ma gwa ha ka ha hapụ inesara ndị chọrọ iji ego ma ọ bụ katakata wee mebie ya bụ usoro nke ha na-akwado ma gwakwa ndị eji okwu ha agba izu ka ha chịrị ya bụ ihe mmụta na izu ha chịkọtara gaa n'ime ime obodo. Magistrate Osakwe bụ onye nọchitere anya ya site n'aka onye kọmishọna na-ahụ maka infọmeshọn nakwa publicity bụ Maazị Anthony Nnaluo duru okpuru ọchịchị niile dị na steeti a ka ha bụrụ ndị ga-enye ezigbo nkwado ịhụ na ya bụ ntụliaka bụ nke ga-aga n'iru ma kwadokwa akụrụngwa niile ọbụla ha ga-eji mee ya bụ ntụliaka. Ọ gakwara n'iru ma kwuo na mmadụ ọbụla bụ ndị ga-apụta n'ịtụliaka bụ ndị ga-enwe ihe bekee kpọrọ permanent voters card PVC bụ ndị ga-eme ntụliaka na ya bụ ndọrọndọrọ ọchịchị nke na-abịa n'ihu. Ka ọ na-ekwu okwu ka onye kọmishọna na-ahụ maka legal services na security bụ ọkaikpe Osita Igbokwe kpọkuru ndị otu pati dị iche iche ndị na-apụtakwa ndọrọndọrọ ọchịchị nakwa ndị nọ dịka ndị eji okwu ha agba izu ka ahụ ya bụ ndọrọndọrọ ọchịchị dịka ihe ụmụnne ma bụrụkwa ndị ga-esoro usoro iwu na-achị ya bụ ndọrọndọrọ ọchịchị. Ndị eji okwu ha agba izu bụ ndị jikọrọ aka ọnụ wee too ndị ANSIEC maka usoro nke ha wepụtagoro ma kwe ha nkwa na ya bụ otu bụ ndị ga-anọ na iru mgbe ọbụla n'ihu na ya bụ ndọrọndọrọ ọchịchị bụ nke ga-aga n'anya ya nke ọma ma enweghị wuruwuru ọbụla n'ime Agụata